Shalom. For every spiritual problem, the prophet made for it. Until the prophet is located, you will never solve. So connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Okorobịa dị mma, Master Prophet, the awakened one, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great ya, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, Biafra spiritual leader, the awakened one, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great ya, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, Master Prophet, onye si ya, anyị sokwa gị n'azụ. Master Prophet, onye amụma Biafra, anyị sokwa gị n'azụ. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great ya, ihe kwuru na-eme. Onye amụma Yahuwah, the great ya, the difference is until that prophet is located, you will never find solution. So connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Okorobịa dị mma, Master Prophet, the awakened one, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great ya, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, Biafra spiritual leader, the awakened one, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great ya, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, Master Prophet, aka na-agwọ ọrịa, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great ya, anyị sokwa gị n'azụ. Okorobịa dị mma, Master Prophet, onye amụma Biafra, anyị sokwa gị n'azụ. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great ya, ihe kwuru na-eme. Onye amụma Yahuwah, the great ya, the difference is clear. Udo, mama. This is the Master Prophet, Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rofatna. Ndị Igbo ya dakwara nọ na mma ụbọchị taa 14th of May 2026. Ekelene m unu, ya dịrị unu na mma.
biko tụsasịanụ this video na ana m ahụ ndị buru ibu ihe ahụ regular thing ha na-eme mgbe niile a na-asị tụsasịanụ ya mana Facebook tụsasịanụ ya and aga m eme ọsịsọ so that achọghị m although today wụ holiday na Germany so anyị ejego ha ọrụ taa but aga m eme video na ka ọ tee ọdụ. O nwere ndị na-enwe ike ịwọchị ihe karịrị 1 hour or 1.5 hours. Ekelene m unu, ya dịrị na mma. So biko to meenụ ka ihe gaa. Although na emeghe m inform people na ana m abata online and which but it doesn't matter. They can watch it anytime. They can watch it anytime. So ekelene m unu. Ihe nwanne unu nwoke. Mbịa leba anya na ihe m kwuru na abịa n'ụwa niile ya wụrụ na ndị mmadụ ga-adị honest. Abịa n'elu ụwa niile ikwu okwu onye nwere authentic prophecy, authentic amụma eburu n'elu ụwa. N'elu ụwa niile mana religion mana ihe ndị ọzọ ma ndị omenala. A sị na a ga-agụ nọmba 10 ha gụọ nọmba 1 aga m awụ nọmba 2. Ọwụhụkwa n'isi maybe ego ole onye ahụ nwere or congregation onye ahụ nwere. Ya wụrụ na honesty ka emejie ya ama. N'elu ụwa kamgbe 50 years agụmagụgụ asị ka agụjie ya ama onye nwere amụma dị authentic. In fact, I'm going to number 1. Because ile anya na ihe ndị m kwuru in the past, ihe ahụ niile bịachara na mmezu otu njikwuo ya. Some people ga-asị gị Master Prophet anyị anọ na ngwa continue. Na anọbe aga m na-akọ ya. Because enweghị m group of people na-agagharị round ha na-promote Master Prophet. Enweghị people na-agbagharị round ha na although since ihe Maazị Nnamdi Kanu ji mee ndị na-support m edimnation because ndị mmadụ chọrọ ka m take a side. Ndị mma in the past na-atụnyere m on a monthly basis. Before Maazị Nnamdi Kanu aga mkpọrọ, ise nwere more than 10 people na-enye m ego on monthly basis. Onwe ihe mere ọnwa agwụ na ga-enweta up to, let me just say, $500. And ego hụ naanị for thank you. Hụhụkwa for ihe ndị ọzọ. But kamgbe ihe Maazị Nnamdi Kanu ji mee, me withdraw ya onwe m. Si m akwere onwe m ugwu. Achọrọ m ka ndị mmadụ pụta ha sị, na ihe lekwe ihe ọgọ gị nwoke na-eme. Maybe na ọgọ gị nwoke na-anakọshi ndị mmadụ ego na Facebook or something like that. So ojiji eji Maazị Nnamdi Kanu o metụrụ m n'ahụ. Ọwụ na m continue na-eme ihe m ga-eme na o nwere onye ga-enweghị m. Ile anya ọnwụ onye amụma n'ụwa niile
amụma has nothing to do with religion. It has nothing to do with religion. Ọmụmụ onye kwuru okwu na Donald Trump ga-awụ president in 2011. Naanị m wụ the first person kwuru ihe in the name na ị na-ekwu ihe mmụọ gwara gị. Asị hụ na enweghị politician ga-asị hey, you can win. But naanị m onye si na in the may use the name, let's just say may use the name God. And eburu m amụma ahụ tinye na social media, tinye na YouTube, tinye na Facebook, which I have the evidence, which I have still now, even though na my YouTube account 2 times has been deleted since that time. Ọnwụ onye doniwanu buru amụma gbasara Mama Gaddafi. Eburu m dị amụma. So, and ihe ndị m kwuru bịara na mmezu. No bịara na mmezu today. You can't beat that. Eburu m amụma in 2016. Achọbụ m ịkpọ ya nwaanyị ahụ. But in fact, ka m hapụ ịkpọ ya ahụ. Eburu m amụma sị na nwaanyị ewu cancer to Maazị Nnamdi Kanu and all cancer to IPOB. Eburu m in 2015. In 2015, awụghị m ọgọ. Awụghị m ọgọ ka iji sị oyi na ikwugo maka ihe ọgọ gị. Ọ ihe m hụrụ ka m declare. May declare ye ihe ebutere na mụ na Maazị Nnamdi Kanu nsogbu buru ibu butere na nsogbu iwe na-ewe maka ile ihe m njikwa otu ahụ. But ihe na ọjọọ m ọ Chukwu gbara gị ya. Even ye threat no diga Kanu nta a couple of times maka the video nse na aga m ewepụ ya. Daga mma my wife abịa Germany kpọọ m na ya gene the video. Na ya gere the video. But na mbiko na ugbu a m gwụkwa n'ọgọ. Na mbiko na mwepụ na mwedata video na onye m kwuru na ya eji na ekwu okwu and na nwa ya nwoke n'obi adịghị ya mma. Masị ya mma Kanu nta agwala m weda this video more than 100 times. Nsi na aga m eme but maka ihi gị na aga m etinye that video as private. May etinye as private or may weda ya because of na m wedara ya. That's why mụ na ọgọ m nwoke ji meet ya. Also no only the condition mụ na ya ga-eje meet. So mgbe ọ bịara na Germany ejekwara m jee hụ ọgọ m nwaanyị. So mgbe m wedara ya then I meet that very day. But my prophecy ọ bịara na mmezu ka ọ bịa na mmezu. Asị m na ọwụ cancer. Asị m na ọwụ cancer to Nnamdi Kanu. Asị m na ọwụ cancer to IPOB. 2015 I was in England. May declare ya. Akwa ọ bịala na mmezu. This very dark. Oh, camera. Yeah, it doesn't matter. Ọ bịala na mmezu ka ọ mebere na mmezu. This camera na I shadow my face. Ooh. I thought it was worst. Asị m na ọwụ cancer to Nnamdi Kanu. No cancer to IPOB. Ọ bịara na mmezu ka ọ bịara na mmezu. That is prophecy. Eburu m amụma sị Donald Trump ga-awụ president of the United States. Na the Democratic Party, Republican Party na ha ga-agba ya ụkwụ na ha ga-eme impeach, but na ọ ga-adị possible. Eburu m na 2011. Ọ bịara na mmezu ka ọ bịara na mmezu. Eburu m amụma gbasara Python dance. By that time, alụmara m nwaanyị m Divine Mother. Akpọrọ m asị ya na ndị ga-abịa na ha pụọ na ahụ na m ya.
even gwa ya sị na ahụrụ m na ọbara gbaga ndị mmadụ n'isi, kpọọ ọgọ nwaanyị si ọgọ nwaanyị lekwa ihe ga-emene. Ekelere m Chineke na obi awụ ihe ya n'afọ at that time, maka ihe ọbụla m kwuru ọ na-ege. Etinyere m na social media, ọ na-ahụ ya. And 2 years ago, m bụrụkwa amụma sị na ị ga-awụ Mandela, ị ga-awụ Delilah, ị ga-awụ nsị Nnamdi Kanu ga-awụ Mandela. That means nwaanyị ya ga-awụ Winnie Mandela. The video, you join on my YouTube or Facebook page, a post me there. You can see them, date and time. Amụma ma na-ada n'ala. Ya wụrụ na asị m ka mmemme ihe chọọchị enweghị imi, even as onye nọ na ọdịnala. Ya wụrụ na enwere m, anọ m na ụlọ nwee nga m nọ na-eme ihe, aga m na-eme ihe siri ike. You can't beat that. Today, is she not a cancer? Chiri read her IPOB. Today, is she not a cancer? Chiri read Nnamdi Kanu. Today, is he not looking to be like Delilah? Is he not looking to be like Winnie Mandela? That is prophecy. But I will give elu na eburu m amụma na-aga help ọgọ nwoke Nnamdi Kanu. Ihe m kwuru ihe m hụrụ. And asị m Nnamdi Kanu ejekwala Afrịka, ejekwala Nigeria, na ije na ga-egide gị akwa ọ bịara na mmezu. Asị m ya ma ọ Buhari ma ọ bụghị Buhari, ejekwala, a ga-egide gị akwa ọ bịara na mmezu. Ihe m na-ekpe ekpere na aka ọpụta na ndụ na ahụ isi ike. O nwere vidio m ga-eplay ihe ndị na-eme ugbu a. Ndị mmadụ na-asị ka anyị hapụ ma ka anyị jos hapụ n'ihe ndị na-eme. Aga hapụ gba nkịtị. Ya nwụ na agbara m nkịtị, ụmụanyị highway gara iteke over, ụmụanyị highway gara ime establish na nne nna ya anya na Kanu nta truly rere Nnamdi Kanu. But onweghị onye rere Nnamdi Kanu na-awụ na enwere one woman na-akpọ phone call na Biafran land. Because of that, ha amana phone that woman na monitor ya. Ọ ga shi mata na truly na Maazị Nnamdi Kanu no na Kenya. Because of na nwaanyị jere meet nwaanyị isi punk. Ana m blame nwaanyị ha, onye m na-blame nwaanyị isi punk. Nwaanyị isi punk ama na enwere ndị usuru in the past. Usuru Chinwe achọrọ ọnụ. No, akwa Chinwe achọrọ ọnụ ka o Chinwe achọrọ ọnụ. Onye would Chinwe. O nwere one woman bidoro ihe before. I hope no Chinwe achọrọ ọnụ, achọrọ m ịkpọ onye ọzọ. Ha hayara ụmụ nwanyị ndị highway. Ha hayara Oyuzuge Bridget, Oyuzuge Bruce Fenn, Oyuzuturu Simon Ekpa ele anya sị no, I'm bigger than this. Mgbe ọ na-eyuzu Simon Ekpa ka Simon Ekpa jee nọta ihe from Maazị Nnamdi Kanu, ya bịa gwa Simon Ekpa ihe ọzọ. Simon Ekpa aghọtazie na enwere ihe na-adịghị clear. Cutzie relationship with Ojiofo. Because of that, madam ha na Simon Ekpa ekomozi okwu. Ihe ewu ngo shi bido na ya na Simon Ekpa adị na mma. I chetara na the last video ha mere wu, last video mgbe eji eje ikpere na Simon Ekpa ekpere mgbe Simon Ekpa ọrịa ga ọrịa. Ọ nọ na the video. And that time, a week or 2 weeks to that time, that video, agbaana Simon Nnamdi Kanu agbaana Simon Ekpa akwụkwọ. Before the akwụkwọ, mgbe akwụkwọ ha compile na Nigeria, ahụrụ m copy ya. Mgbe sendere ya to America, a refine ya buaria ya, ahụrụ m copy ya. Mgbe nwaanyị jere ya na Simon Ekpa nọ a na-ekpere na Simon Ekpa, you shall be healed, you shall be healed. Ya na ha na-asụ ka ndị egbura
ka na-asị ka onye gburu isi agba na Simon Ekpa akwụkwọ at that time. Eji m copy original before the esendia ya to Simon Ekpa ahụna m ya ahụ. So Nnamdi Kanu gbaa na Simon Ekpa akwụkwọ mgbe nwaanyị na Simon Ekpa nọ na platform. Ọnụ dia mgbe Ojiofo were na latitude nye oyibo ewepụ ego nọ na IPOB. Ọnụ nga ahụ mgbe ha na-asị na nne ya anya rere Maazị Nnamdi Kanu na ọkanụ ntarịrị Maazị Nnamdi Kanu na ha ndị ochi na ahụ ndị ọnụcha ihe ndị hụcha ihe Chikeduziema na-eme, hụcha otu eji agba Maazị Nnamdi Kanu mgbe okpuru egide a ga-agba ọzọ na-eri ụgbakọrọtele na-egbu ya mmamịrị na-eri ụgbakọrọtele na-egbu ya gbamịrị ya gba nkịtị to the extent hụ mgbe ha bidoro kparịmanya mgbe Ikenga si na n'ụlọ Nnamdi Kanu ha dịka ebe ụmụ nwoke ebe ụmụ nwaanyị na ụmụ nwaanyị ibefa na-arụ onwe fa aka n'ike na ha wụ ndị ọjọọ na ha wụ ndị oshi na ha wụ ndị ụchụ nye ohu over 3 years ago. O nwere mgbe ọ pụtara na redio si no don't go there. Oke nọ n'ụlọ gboro oke nọ n'ama na ofurife ogiri nọ na ngịga. I am fully persuaded na enwere onye na ịmana more than 3 years ka m na-ekwu na o nwere onye na-akọrọ ha mkpa na o nwere onye na-akụrụ ha mkpa na o nwere onye na-akụrụ ha mkpa onye ọbụla na-ele m so na o nwere onye na-akụrụ ha ogele. Ama m ihe m kwuge, ama m ihe m hụga. Ele information na-abịa ihe ekwugide m ya akwa ihe ndị m kwuge akwa finally onye eninu hidden apụtala na mmadụ bịa gosi na ya wụ oke hụ nọ n'ụlọ gboro oke nọ n'ama na ofurife ogiri nọ na ngịga. Mgbe m si na ọ kansa ele situation anyị nọ n'ime ya na ọ nsogbu zuru Nnamdi Kanu ahụ and nsogbu shie n'aka owu na-eji Nnamdi Kanu eji ọ na o jeziri openly si onye Nnamdi Kanu si 2 months or 3 months prior to that time edere ya si nwaanyị true lawyers don't mention anything about me anymore. nwaanyị eje ya na nwaanyị Shiponko na-eme vidio. Nnamdi Kanu supreme commander onye ndu somebody you say you know, somebody that you say you related to, somebody you said you have relationship with or whatever the case may be. See, achọghị m onye ekwu okwu ihe gbasara m again ga-ejezie ọnwụ naanị na ije ga-ejezie bọhe na ihe iji nkọ na ihe na-akọ by going there ma ihe ndị ekwuru mana na enwere ihe ndị ekwuru before etinye kamera manakwa na enwere ihe ndị emere edit nwaanyị jisi mba aga release ndị but finally nwaanyị release m na ihe ndị ahụ one by one ihe ndị ekwuru na secret and all ya nyere now empowered and emboldened the DOS. ha na-asị na Nnamdi Kanu itself owuwe ụmụnne ya na onye oshi na ọ dịghị capable to lead. So ya bụ na nwaanyị ihe jenje meet nwaanyị Ishiponko. Okay, ya bụ na o je meet nwaanyị Ishiponko for interview, that's not a problem. Akwa ya wụrụ na o jere for udo ọ na-ewu nwaanyị Ishiponko na-ekwu ihe dị mma maka the organization and maka Maazị Nnamdi Kanu. But kamgbe o ji pụtazie nwaanyị asha atụrụ ya otu ibe otele. Madam Ishiponko asha atụrụ ya otu ibe ọdụ. Madam Ishiponko asha atụrụ ya otu ibe otele. Nwaanyị na-ekwuzi arụ na-ekwuzi ihe na-ekwu. That means o nwere otu mmiri ji baa n'opi ụgbọgụrụ. Ịma o nwere sometimes ụmụ nwaanyị baa akwa jemi tie na ụmụ nwaanyị ibe ha ndị na-alaiki mmegbu onye eburupụma but ya bụ ndị enwejuru mmiri n'afọ ha ji nwaanyị tụda anya n'ala leji anya. But nwaanyị Ishiponko were the latest victim or the latest person a ga-use and here the last battle a ga-alụ maka ihe Nnamdi Kanu. This battle alụga now with nwaanyị Ishiponko were the last. And time has come. I am declaring today, 15th of May 2026, that this battle of nwaanyị Ishiponko were the last battle a ga-alụ gbasara Maazị Nnamdi Kanu. Because oke nọ n'ụlọ bụrụ oke nọ n'ama apụtala openly
onye na-akụrụ na Chike dozie m ha ogele na-akụrụ ha mkpa apụtala on the plain sight. Onye iro Nnamdi Kanu apụtala on the plain sight ka awụ ohu anụ atụghị ilu a na-atụzi ilu na agụọ m atụ n'ilu. Nwaanyị ịhụ apụtala on the plain sight si yes they are working the one master prophet na esi na m wo cancer na ịkpọrọ m Delilah ka ọ na-echeke hụ na m si no Winnie Mandela declared me I think 2 years ago. Ile na video m ị ga-ahụ ya. Ihe ndị ha bịala na mmezu, and that is emboldened. Onye ọbụla hụrụ Maazị Nnamdi Kanu n'anya rally around, because enwere warfare enwere na social media, and those warfare will imebi image Nnamdi Kanu Nnamdi Ezebiro ka a na-akụzi na ahụ maka ihi na ọ kpọrọ na nwaanyị, maka ihi na ọ tụmara nwaanyị ime, maka ihi na ọ tụmara akwa ekwuru m 3 years ago si Nnamdi Kanu ya wụrụ na nsogbu gị wụ nwaanyị, ya wụrụ na nnọọ nsogbu Nnamdi Kanu nwere nwaanyị na ndị Igbo these 5 states or 5 states or 6 states amawole ha nwere, each state ga-ewepụta otu nwaanyị kara aka mara mma nwa ada akpịga Nnamdi Kanu si onye ọma ọkwụsị na nwaanyị na-atọ gị ụtọ na nwaanyị na-atọ gị ụtọ mgbalekwe nwaanyị ọwụghị otu ale ya ise ka isii so na ya si onye ọma akwa nwaanyị na-atọ gị ụtọ ihe nwaanyị na-adabara gị ngwa lekwe nwaanyị, but focus na inwere onwe, focus na inwere onwe. So ha si ugbu a ihe eji na-asịzi na Nnamdi Kanu Supreme Commander arịzighị Ebon ilid IPOB wụna maka na ọ tụmara nwaanyị ime, maka na ọ nwere nwaanyị na-eji. So onye Igbo awụọna onye Amerịka or Britain a ga-asị na-egidere na o nwere a girlfriend, because of that resign as president. Whereas ndị Igbo na-alụ ụmụ nwaanyị abụọ, even as I say as today ndị Igbo na-alụ ụmụ nwaanyị abụọ na atọ officially ọdịnala na omenala anyị. So ihe nwaanyị pọnk jizi na-ewuru iwe agwa ya because na o nwere nwaanyị na Kenya, o nwere nwaanyị ọtọm n'ime na Kenya, o nwere nwaanyị ọtọm n'ime na Nigeria, o nwere nwaanyị ọtọm n'ime na America, o nwere nwaanyị ọtọm n'ime na Europe, o nwere nwaanyị ọtọm n'ime ebe ọ bụchara na ihe o jere jee kọọ na nwaanyị kwuru isi na o nwere na ya ga-ekpụchasị ihe ndị akọrọ na ya. Chineke alaefuone na onye iro Nnamdi Kanu niile a na-ekwu ka mgbe ihe ewu oke nọ n'ụlọ obodo oke nọ n'ama, onye ya na nwanne ya ekwoji ịchụ nta ahapụwo ihe a ga-agba na-agbazi akpịrịkpa ụkpa nwanne ha, na-agbazi akpịrịkpa ụkpa Nnamdi Ezebiro Nnamdi Kanu onye ndu ndị Igbo. Lee ihe Biafran child na-apụta ya n'ọnụ, lee ihe Ikenga na-apụta ya n'ọnụ, lee ihe ya na jee na Biafran Rapture Media, lee ihe ha na-eplay on a daily basis na-akpọ Nnamdi Kanu idiot, onye ara ke na onye oshi na o mere ke na ọ kpọrọ nwaanyị na ọ tụmara nwaanyị ime na ọrụ mere. So ihe ewu ihe interview ọ grantri instead ọ ga je nga ahụ mee ka udo dịrị, rather ya unleash nwaanyị shipọnkụ ka ọ na-akparị Nnamdi Ezebiro Nnamdi Kanu. Chileke alefuone, Chileke alefuone. Ele ihe mere ni onye gị na ya dị na mma, onye niile gị na ha ga-akwụ, onye iro onye gị na ya dị na mma. Ndị iro Nnamdi Ezebiro niile ya na ha na-atọ. O bidoro na ụmụ nwaanyị highway mgbe onye na-efe egbu ha na-akparị Nnamdi Kanu. Anụrụ m na agadaga ha ka a tụọ na ya ego, achọrọ ha ama ma ego ahụ enyeziri ha enye, achọkwa m ikwu ihe ọ ga-awụ mmadụ akpọpụ m na ihe ikpe ama m. Anụrụ m na ụmụ nwaanyị highway chọga ịtụrụ na ya ego at that time, ama m ma ego ahụ ma ọ nwetara enweta ma ọ nwetaghị.
anọ mgbo Simon ịkpa ha wujine na ofe egbu ha dadaga ka a tụọrọ ya ego ama m ego ha o nwetara ma o nwetaghị. Madam Heda bụ mụ na m kpọbatara na IPOB. Nwaanyị ego o nyere m mgbe ọ na-arịa ọrịa ma gwọọ ya ọrịa ya. Onye ga-eme ego every year. Even mgbe anyị jere na ọzọ ụbụrụ, mgbe anyị jere na mmụọ na ọzọ ụbụrụ ijeje kelee ha, nwaanyị nyere m ego eji jee ọzọ ụbụrụ. Kpọbatara ya na IPOB, kpọbata ya na IPFOZ, asha atọrọ ya otu ibe ọdụ. Agadaga ha ka a tụọrọ ya ego. Madam Heda gbara m ihe ya n'ọnụ ya. Ọ kpọrọ m gba m sị na what about ka atụọrọ nsị ya na aka m anọghị ya. Madam Heda apụọ with Metusela na ndị ọzọ. Ha ama mma nyere ha ego. DOS na-akparị Nnamdi Kanu, ha na-ata ịnakwa ya. So ebe ọbụla, and anụrụ m na o jere jee meet Asari Dokogbo. O jere meet Asari Dokogbo na nwanne anyị nwoke, ọgọ m nwoke dịrị esi ya jee meet Asari Dokogbo maka ihe ka o jere ya naanị, ka o jere ya on her own accord. Nke nna ama achọọ m ikwu ihe nna ama. So but ya wụrụ na o jere ya on her own accord, wara Asari Dokogbo wuo n'iro Nnamdi Ezebiro. That means ndị niile ya na ya na Peter na-egbutọ achụọ na Ojiọfọ, sili Ojiọfọ na ya na ya kakọ achụọ na Ozokome ya afụrụkọ n'isi ya na ya na-adụkọ. Anụrụ m na latest video nwaanyị isi punk na the reason o ji bịa Sokoto ka o ji convince Nnamdi Kanu na DOS, but Nnamdi Kanu anọghị ntị na ọ geghị ntị. So for that reason ka akụwashiwazie. Jee geenụ biko nụ, jee geenụ ihe nwaanyị isi pọnkụ na-ekwu. Very soon nwaanyị ga-ekwucha secret ndị a na-asị ya ekwukwule. Enwere ihe ndị a gbara nwaanyị which ama wee eziokwu ma washi, and one of them wo na Nnamdi Kanu na-atụmashi ụmụ nwaanyị ime everywhere. Because of that, ọ wụrụ na ọ dịghị ihe capable iwe onye ndu. Ọ wụrụ na Bible ka asị na Solomon nwere 1000 plus 700 concubines. Grant this video na biko. ya mee nwaanyị ahụ abandon, kpọpụta nwaanyị ahụ ka nwaanyị ahụ hapụ ikwu okwu, ya bụgodo ụzọ pịakwuo nwaanyị ahụ, ewere asọ were ebubo niile, so ụjọ ga na-atụ nwaanyị ahụ ịpụtakwu okwu. Agwara m maazị Nnamdi Kanu na anyị ga-abọghakwa ihe ụmụnne ya na-eme. Ụmụnne ya ready to take the bullet for him because ọ ya na-eweta the money. O ji ụmụnne ya eze mbọ, ihe niile ụmụnne ya na-eme ọma ya. Maazị Nnamdi Kanu mgbe e jide ya na Kenya, ịma ya na ha ekwogbule Kanu nta Kanu, so nwa ya okwutere ọ maazị ka si ekwu. Nnamdi Kanu ma ihe ụmụnne ya na-eme. Ụmụnne ya ready to take the bullet for him because ọ ya na-eweta the money. O ji ụmụnne ya eze mbọ, ihe niile ụmụnne ya na-eme ọma ya. Maazị Nnamdi Kanu mgbe e jide ya na Kenya, ịma ya na ha ekwogbule Kanu nta Kanu, so nwa ya okwutere ọ maazị ka si ekwute because of ọnọdụ ejiji ya na Kenya. Ya sị ya kpuchie ya ka ọ laa Nigeria. Nwanne ya ahụ kpuchiere ya.
Nnamdi Kanu nwụdị ndụ ọ na-ebi o ji were ụmụnne ya kpọkete na IPOB mee ha his confidant, so that whatever secret ya ga-anọ, onye na-achọchado ihe ahụ ọ na-eme ụmụnne ya mee nwaanyị ahụ abandon, kpọpụta nwaanyị ahụ ka nwaanyị ahụ hapụ ikwu okwu, ya bụgodo ụzọ pịakwuo nwaanyị ahụ, ewere asọ were ebubo niile, so ụjọ ga na-atụ nwaanyị ahụ ịpụtakwa okwu. Agwa Maazị Nnamdi Kanu na anyị ga-abọghakwa ihe ọ na-aga achọ ka anyị bọrọ. Maazị Nnamdi Kanu agado Kenya iwe ihe mone. Maazị Nnamdi Kanu bi na Kenya with a woman, obi ebi more than nwunye ya sị. Maazị Nnamdi Kanu hapụrụ ụlọ. Ihe m ji chi ikwu nke a na-awụ nwaanyị a ha hụrụ flyer maka ọ na-like i-destroy image mmadụ, mana ịkpọ ya bewe. Ozugbo ha hụrụ flyer nwunye Maazị Nnamdi Kanu ọ na-aga ikwu okwu na redio Biafra, ofu onye wee sị na ọ chụpụrụ di ya n'ụlọ na-ajụ agwa ya media, so na ụlọ pụtakwuo na Maazị Nnamdi Kanu hapụ ụlọ ha mejigo ya ka m kụziere ya. Maazị Nnamdi Kanu nwunye ya amaghị ebe ọ nọ otu nwaanyị ọya nwere ọya jụrụ iwe otu ajụ tọọ ma ọya wụ propaganda na ọchịchị eme ha abụọ ọnụ na-enwe onwe ha implicate. Inyezi aka ha ikpọ ya, ha na-akpọ ya mmadụ na enwe emotional blackmail bịa. Maazị Nnamdi Kanu bi with nwaanyị na Kenya na-agba the most expensive vehicle go ụlọ that place. Ụnọma Maazị Nnamdi Kanu tụra nwa 18 years. Agwa m ya sị na m ga-ekwu nke a mgbe ọ bịa na-eme m attack na my Facebook na my WhatsApp, na-agwa m na m kwụchi ya m na m hụ attack a na-eme m si oke ọ ihe ị nọ na-eme ọwụwa na attack m ga-akọ n'ụwa ihe ị na-eme. Maazị Nnamdi Kanu tụra nwata 18 years ime na Enugu, zọrọ ya ụlọ. Ama m ngwa ejiri m ụlọ ahụ na ana m achọ dagial, enwe onye mazi ebe dagial nọ. I'm looking for that girl. Can make interview. Ụwa ya mecha mee nwa ahụ abandon, nwa ahụ kwuoje threaten why a threaten other girl. A na-achọ that girl. Now na ya ga-anọke ele otu nwaanyị ji nwetacha information niile okenụnụ n'obodo Kano n'ama. Maka na kamgbe ha ji mechaa interview nwaanyị agazie na bananas, ọ gazie na nuclear, o filie nene ya hụ na onye ya ga-asọpọt, onye a na-eme ihe ọjọọ ya ga-asọpọt alefune. But nwaanyị ga-end up otu nwaanyị highway ji end up surely, but all when achọbe mịpụta fully, but mpụta for nwaanyị even a ga-ahụ ihe na-ahụ gbasara ya ni otu eji hụ nke ụmụ nwaanyị highway. Ka m play this my video. O nwere prophecy, I have to say it. O nwere prophecy eziokwu m niile atọga ahụmashi. Prophecy akọrọ na m ya Kanu nta, akọrọ nakwa m ya my wife. YouTube m akaụntụ nke ọzọ emechi, nke ọzọ Ikenga mechiri. Enwere m that video, but otu m ji kwuo ya ị ga-aghọta onye m na-ekwu, but ekwuru m nga ahụ because all my prophecies ana m etinye na Facebook so that ihe men say hey lekwe ihe mkpu ga that time, lekwe ihe mkpu because I like ihe ndị pastor na-eme. I say I told my wife, I told my then, I told her ihe ndị odumeje na ndị na-eme na Nigeria. I like him. Arọrọ m nrọ miawo a vision. Na-ebilite na bed gwa divine mother na o nwere ihe m hụ ma bịa rekọdụ ya ka m mara ichefu ya before m ejeja na ha ụra.
adọrọ m isi ihe ewu ihe mere eme. Ahụrụ m na vision Nnamdi Kanu na-efufuru ya ivu ya isi n'ime ụlọ. Enwe nwaanyị nọ dị ya, ụmụ nwaanyị abụọ nọ nga ahụ, ofu nwaanyị nke ọzọ na-efufuchiri ya ivu ya isi. Ka m hapụ ihe ka mara ịkọ ya, but vision ahụrụ m ya oruhu 4 to 6 months. 4 to 6 months. Ye declare ya na negidene na Kenya. But nwaanyị m hụrụ na that vision, everything dey clear. Immediately m bitere m sị, divine model, lekwe ihe megene na nwaanyị evushigara na Maazị Nnamdi Kanu ivu ya eji. Ahụrụ m ya. So mgbe m gwara divine model, I said, but something like that again happen. Oma, you know when I'm happen. I just brush her out. But mgbe ihe ndị megezi and nwaanyị Shiponko ekwuonesi na Maazị Nnamdi Kanu bi na Kenya over 1 year. Mwa bejite na agbara m agwa that Nnamdi Kanu na-evushi na ivu ya eji. Now, ọwụkwa n'ukwuge na Nnamdi Kanu nọ na Kenya over 1 year. Amamu ke but n'ọnụ nwaanyị Shiponko ka anyị nọ ga. So based of information nwere, my understanding wana Maazị Nnamdi Kanu nọ na Kenya for 3 months. But maybe somebody the history akọna na ya na Maazị Nnamdi Kanu nọ there for over 1 year or almost 1 year. But mụ na onwe m ana m hụ ya na nrọ na Nnamdi Kanu na atụshi na ibu ya eji. So ịbịa mụ na onwe m achọrọ m ịkọwa fully ihe m hụrụ. Nkọ ya ala ga-agbabi abụọ, ala ga-efu. But because get 1 or 2 things together gamata ihe megene. But let's move on. Lekwe prophecy. I mean this video mmene. Nnamdi Kanu again. Maka o nwere some relatives Nnamdi Kanu join ihe ndị maka ihe ya chọzi mmiri na-ekwu okwu gbasara Nnamdi Kanu. Because a particular person related to Nnamdi Kanu join and all those idiots na GOS. Ndị na-agba Nnamdi Kanu okwu, ndị na-agba Nnamdi Ezobiri okwu, one efulefu a join ya ha. So bana m uru ịdị na-ekwu okwu gbasara Nnamdi Kanu again. Maka o nwere some relatives Nnamdi Kanu join ndị iro. So maka ihe ya chọzi mmiri na-ekwu okwu gbasara Nnamdi Kanu. Because a particular person related to Nnamdi Kanu join and all those idiots na GOS. Ndị na-agba Nnamdi Kanu okwu, ndị na-agba Nnamdi Ezobiri okwu, one efulefu a join ya ha. So bana m uru ịdị na-ekwu okwu gbasara Nnamdi Kanu every time. Because somebody that's supposed to know better join ndị iro. So why should I be talking about it? But as the Biafran spiritual leader, aga m na-ekwu okwu ndọrọ ndọrọ inwere onwe n'ala Igbo. Do you understand? Enwere reason m ji na-ekwu na ọ nwere onye na-agba ya ụkwụ, na ọ nwere onye na-eri ya ụgba krọtịlị, na ọ nwere onye na-akụrụ na Chikedozie m ha ekpe. Finally, ọ pụtara fully. Number 1, na ọ pụtara kparịa nne Nnamdi Kanu. That means werezi ụmụnne Nnamdi Kanu tii ha na nsogbu ọ ga-awụ ọwụrụ na ihe mee ndụ ha nọ na danger. Bịa mezie unleash nwaanyị Shiponko wo the highest akpụ obi a ga-ahaya ka ọ kutuo Maazị Nnamdi Kanu.
One issue ponko the highest onye akpa obi ka esendiri ka okutu Maazị Nnamdi Kanu. Onye mere onye ọbụla hụrụ Maazị Nnamdi Kanu n'anya ga-apụta right now na social media. Ma ị na-ekwu ekwu ma ị na-akọmentị pụta. Ugbu a awụzi ihe na-eme in the past. Onye ọbụla nọ jee zụrụ fake account. Kwuo obi gị, kwuo uche gị, ọ were ya own account, kwuo obi gị, kwuo uche gị. Ọ bụrụ gị na-ele aga m akọmentị onwe ihe m ga-ede, aga m ekwu uche m, aga m ekwu obi m, kwuo uche gị now. Nwaanyị ewu the highest onye akpa obi esendịrị ka Okutu Nnamdi Kanu. Mgbo ọgọ nwoke Emmanuel ụkpọ nwaanyị na-eje Sokoto. Ọma na nwaanyị iri gị aka abụọ. O che na ya kpọ mmadụ na-eje. Ọma na ya kpọ enemy na-eje etu Nnamdi Kanu. I repeat. Mgbo Emmanuel Kanu kpọ nwaanyị na-eje Sokoto. Ọ mgbo ha sponsor ije Sokoto. Ama ha na ha sponsor gị onye iro. Because at that time ya na-agbata eke na-arụ ọrụ. Onye mere mgbe o ji jee meet onye ndu. Ya sị ya chụpụshi ụmụnne gị na-eshiri nne gị nri. Ala efu onye. Ụmụnne m na-eshiri nne m nri kamgbe 5 years. Ụmụnne m na-abịa hụ m every week kamgbe 5 years. Ga-abịa taa na-asị m nchụpụshi ha niile. So ya wụrụ na Nnamdi Kanu chụpụshiri nwanne ya nwaanyị na ụmụnne ya, then that means nna ahụ na anụ ọkwa nna ahụ na ihe mere. Ama na nwaanyị ijege because ọ nwere onye ime ọ nwere otu na-eji gị chọọ igide ọkụkọ were ihe ọka na-atụrụ ya, were ọka na-atụrụ ya, were ọka na ama na nwaanyị shi n'azụ bata Emmanuel n'ime a sponsor ya ka o jee hụ Maazị Nnamdi Kanu. Jezie nga ahụ that very day ya sị chụpụchi ụmụnne gị ndị ọjọọ, ụmụnne gị ndị oshi, ụmụnne gị ndị ama. O ruru 2 days ya na-ekwu ihe ndị na-eje because o bunye n'obi already before ya eje and don't want information. Eziokwu m niile o nwere onye m gwara sị surely ekwekwuru m na vidio surely na enwerịrị na oke nọ n'ụlọ gburu oke nọ n'ama n'ihe nwaanyị na-ekwu aka o setiri na ya hụziwu Ojuofo eje sị ọka anyị ono Ojuofo jee na madam ya ga-abịakọ ya si etinye na madam Ojuofo abịa kansa abịazie ebe ọbụla ịhụrụ Ojuofo ga-ahụ kansa and the kansa na-eme inwe nwaanyị mara mma kansa eme ya n'ara ị gasị hey ara nwaanyị gị mara mma ga-ewere metọlịtọ na-ete ya n'ara si mba na ya kansa ị ga-egbupụ ya. Nnamdi Kanu na-ete kansa metọlịtọ. Ihe awụ kansa they are working the one hụrụ ya 2015 say this is cancer, that this cancer ga-eri Nnamdi Kanu and no ga-eri IPOB. Ihe m kwuru ọ bịara na mmezu, ọ bịara na mmezu. Chọrọ m ka ndị Igbo jee lee 2015, 16, 17 mgbe eji Nnamdi Kanu eji lee the whole group standing with Uchemefo. Lee from nna Maazị Nnamdi Kanu na nne plus more 6 or 7 people ka ị mara group standing with Uchemefo. Then onye na-ahụ nga onye goes gone. Uri goes gone. Ma like aga m ekwu kem otu m dị ndụ. Ọ bụ nwoke Nnamdi Ezigbo n'ọpụta. Yara ihe ọ chịrị ime ya mere. Bita aga m atụ ụkwa jara ya eze. Otu Nnamdi Kanu nọ as the Biafran spiritual leader m hụrụ na Nnamdi Kanu n'azụ gidigba daga ya apụta. Mgbe
mgbe ọ pụtara ka m ga-atụ ụkwa jara ya eze si ya lekwa arụ some people claim na ha hụrụ gị n'anya arụ na atrocities ha committed mgbe na-anọghị then na-elere otu oge ji act ya act ji ama aga m enye ya support ya act ji ha ama amasị onye ọma I am done with you because o mere mbụ o mere na abụọ nye m ugboro atọ aga m anọ nga ahụ to support you as long as Chukwu ndị Igbo Chukwu agbara nọ n'ala anyị bụ Chukwu the god of war ya wee Ekwensu or other small god of war Kamalos na Amadioha na mmụọ ọzọ nọ n'ala anyị dị ndụ na Nnamdi Kanu nọ n'aka ndị iro aga m na-asọpọtụ ya na-eje support ya na-eje but aghọtakwara m ihu na even na otu ọ nọ n'aka ndị iro aga m asọpọtụ Chikedoziem nka Chikedoziem wụ onye iro Maazị Nnamdi Kanu Chikedoziem mere IPOB ji na-agbaghara aghara Chikedoziem mere ala Igbo na-eji agbaghara aghara Chikedoziem mere ihe niile nsogbu niile nwere n'ala Igbo today ma ọwụ ọnwụ ma ọwụ destruction enwere n'ala Igbo ọ Chikedoziem because ya bụrụ na o gere ntị day one of the rendition anyị anaghị ime otu imekwana ndị IPOB na-alụsị Kanu ntọgụ ndị DOS na-alụsị Kanu ntọgụ na-agba ya akwụkwọ maka ego nọ na Germany ka eweta ya ka ha kirie so ewuru na o nwere a family member Nnamdi Kanu ya na ndị DOS na-arụ ọrụ so a na-agba Kanu nta akwụkwọ a na-akpọpụ ya na court so that means ịwụkwa a family member Nnamdi Kanu ga-join ya ndị a na-agba Kanu nta akwụkwọ Chineke onye ji ọtụrụ ka gị ọkụ you are useless iji otu nwanyị ego eji lụọ gị akara iji eje zụta atụrụ gbaa ya mụ ebele ya ewere ya ejije nye Chukwu kelee Chukwu ọ naanị ihe ọma ihe ga-apụta o ewere ya ejinye abụ nshi ewere ya ejinye Amadioha ewere ya ejinye ihe afọ ewere ya ejinye udo ewere ya ejinye Igbekala ewere ya ejinye Nneka ụbọchị ewere ya ejinye nne m Chukwu were ya eji chụọ aja n'ala ka alarị mma gana iwere ego jeje lụọ anyị ji otu nwaanyị na-enweghị regard ebe di elu nwaanyị na-enweghị respect nwaanyị na-enweghị nkwere ugwu ego ohu ego furu ụkpụrụ o wee ego akara ime ọ were ego ohu jije kpọrọ ashawo ma ihe ọ na-eme gaa mana at least na ịkpọtara ashawo tana ewere je lụọ anyị ji otu Nnamdi Kanu nwere ụmụ abụọ ofu itoole from another woman Nwankwe another one with another woman Nnamdi Kanu nwere ụmụ abụọ from two different women and ụmụ abụọ ya ọwụ ha next of kin according to ya wụrụ na Nnamdi Kanu bi na England na o rejistara na England ụmụaka ya ụmụ ọmụrụ ruru 18 or 20 maybe ha next of kin but ihe a na-agba gị wụ according to ọdịnala na omenala Igbo ụmụaka ya erubi iwu next of kin odo na ya wụrụ na o nwere ihe mere Nnamdi Kanu Chineke ekwekwele Ekwensu ekwekwele Amadioha ekwekwele mmụọ nọ n'ala anyị ekwekwele Kanu nta ka wụ the next of kin but onye ga-awụ eze a ga-awụ Kanu nta dị na ọ ga-awụ nwa Nnamdi Kanu it depends on the gods of the land o chuzuru because na afọdụkwa ibeko otu ndị know from my wife yesterday Divine Mother somebody gara n'ama ha ebe their shrine nọ before ha egbupụ ya rụọ ya those rubbish ha nọ there somebody gara ga were mmanya chọọ ewu n'ala mmanya agbawa that means the gods of the land achọghị ka onye hụ wee eze so that means na afọdụkwa ibeko mmụọ ha ka shiri ike ka na-echuzu onye ga-awụ eze so all the gods of the land they choose onye ga-awụ eze maybe the gods of the land achọbeghị ka atọpụlụ Nnamdi Kanu
maybe all ya culture ka ọ wụrụ eze because Nnamdi Kanu anụbeghị ọnụghị. So Kanu nta ga-awụkwa ga na-awụ onye ga-represent the next of king daga Nnamdi Kanu apụta ọ ga-echuzu onye ga-awụ eze ọ bụghị nwaanyị wu next of king. Enwee one idiotic woman ha ga-edowe na redio Biafra ya na-akọ nonsense. That woman will disgrace. You are a disgrace to Nnamdi Kanu. And surely here Winnie Mandela mere. And at home here the between you and Winnie Mandela. And your life, as the working one of the Biafran people, as I have said in the past, so I will say it again. I see that your life will be like the life of Winnie Mandela. The eyes of the awakened one of the Biafran people have seen it, and my mouth has declared it. It shall come to pass. It shall come to pass that you will be the Winnie Mandela of Biafran people. And I have already declared it in 2016-17, and I have declared it again, and it shall come to pass. So all the gods of the land they can choose Onyega was maybe the gods of the land actually Katopulo Nnamdi Kanu. Maybe all your culture called raise because Nnamdi Kanu no be or here. So Kanunta Gawukwa Gana only representing the next of king Daga Nnamdi Kanu or they choose Onyega ways or woman next of king. And where one idiotic woman had a domain that radio Biafra and a nonsense. That woman will disgrace. You are a disgrace to Nnamdi Kanu. And surely here Winnie Mandela mere. And at home here the between you and Winnie Mandela. And your life, as the working one of the Biafran people, as I have said in the past, so I will say it again. I see that your life will be like the life of Winnie Mandela. The eyes of the awakened one of the Biafran people have seen it, and my mouth has declared it. It shall come to pass. It shall come to pass that you will be the Winnie Mandela of Biafran people. And I have already declared it in 2016-17, and I have declared it again, and it shall come to pass. Maka ihe m kwuru ihe Chukwu mmụọ nọ n'ala Igbo so m kwuo. You are a disgrace to this family. You are a disgrace to I.O. Kanu's family. Ya wụrụ na ịṅụjuru mmiri ara afọ ị gaghara ịpụta na redio Biafra soro ndị achịkọta ekpe ọnụ soro useless idiot soro ndị na-emi Nnamdi Ezebiro rather you can na podcast every weekend na-akọwa ihe with Kanunta or na-akọwa ihe with nwaanyị Divine Mother or na-akọwa ihe with their family members or na-unite na-enye press. Imagine ime disrespect Aloy Ejimako applications niile dere worldwide 99% Aloy Ejimako dere. What case niile winning worldwide fingerprint Ejimako n'ime enweke Ojiofo winning. And imagine na Nnamdi Kanu achọ na Ojiofo ndị POD ka na-akwụtụkwa Ojiofo ụgwọ from background. Ehununa enwere any court case ejine for the past 1 year that hold the picture of Ejimako na radio Biafra niile na all their platform no he ga-ahụ Ojiofo. Ndị ọjọọ ndị ọjọọ ha ndị ọjọọ jọrọ njọ ndị mmụọ n'ala Igbo lepenụ ọgbakọ ntụlenụ na-eri na-egbu Nnamdi Kanu ala Igbo lepenụ. Ọ dị m ụtọ na Nnamdi Kanu relocated to Kenya before the rendition. Orire gụọ eze gị ọnụ. Ndewo.
You can understand. MNK prophecy, I think the video no there, Mama 2 years ago. Nsi no ga Winnie Mandela. You can see what is happening now. And ihe ndị na ha abịala na mmezu. So onye ọbụla hụrụ Nnamdi Kanu n'anya bilitenu. Nna asịkwala it doesn't matter ka nwaanyị isi punk na onwe ihe ọ ga-emeli. Anyị ma na onwe ihe ọ ga-emeli, but a ga-eti in her place na social media. A ga-eti in her place na social media so that ọ ga-apụ na social media. Ọ ga-agba ọsọ gbapụ na social media. That ihe na ga-ekwe ya ịpụta ọzọ otu ihe mere ndị ọzọ bilitere megide Nnamdi Kanu. But ihe iwe na-eji ewe mmụọ na ihe ewe friendly fire. Ihe awụ a friendly fire. Can you get this thing? No, Chike Doziem. See ya. In 2015, 16, 17, a lay Obahare with an IPOB. Obahare with an IPOB, Imam Mezu. Omiolio, Imam Mezamwana, may his soul rest. Goes weekend within the Nanania. Ele Obahare with an IPOB 2015, 16, 17. Upon a family member Nnamdi Kanu joining Ndozo, Hana Alose Nnamdi Kanu na Mayok, na Kensel Kanonta, na Emmanuel Alosingog. Or is it not the fact? And the same that idiot na Chike Doziem today, na Alosegwa Kanon talk. Were iregi goezagono. Now, ebe mgbe Nnamdi Kanu pụtara akwa ndị niile John n'onye ahụ akwa ha na Nnamdi Kanu kwuru okwu. Ele ebe onyonyo nọ today. Onyonyo na ndị otu ha ndị niile wụcha ndị isi na elewodi na Catolonian nga n'ime ha lụọ ọgụ with Kanonta in 2016-17. Ihe gbasakwara lawyer sikwa lawyer si ana alụ onye ga-adị in charge lawyer sikwa ana alụ ọgụ for almost 2 years. Nnamdi Kanu nọ na prison. Akwa nwere family member Nnamdi Kanu join ndị ilo today. Family member Nnamdi Kanu join kwara ndị ilo. Ndị family writers ana m ahụ ihe a na-ede every day. Ha na-ajụ Kanonta na weta information. Nnu idiot. Nnu nwere relative Nnamdi Kanu na ya na-arụ ọrụ. Why not ije si ya weta information? In fact, the reason eji nwee gide a ga-agba ọzọ today, the reason DOS ji na-anyụli mmamịrị elu, because a relative of Nnamdi Kanu joined ha hụrụ na ha gide gbam. Because of that, ana alụsị Kanonta ọgụ na alụsị Emmanuel ọgụ. Onye hụrụ nga ọkụkọ na-abụ ajọ mbụ ya chụpụ ya maka ime ama ọ gị ga-ata agbịrịgba ya. Onye si n'imi nkịta rị ya mma ya hụrụ ya taa. Once a Sabo is always a Sabo. Ọwụmụ ga-apụta na ọwụmụ ga-akụburule ndị afọrọkwa ibe ego onye ara. Kanonta knows na enwere member of his family lụsịrị ha ọgụ 2015, 16, 17. Ndị POB onye ọbụla nọ na POB more than 10 years ma na somebody see from Nnamdi Kanu's family lụsịga the family ọgụ. And today onye ahụ join kwara Chike Doziem na alụsị the family ọgụ. That person joinere Dr. Nilo Ofegbu mụ na ya dị na mma na ọ join Nilo Ofegbu na alụsị Kanonta ọgụ
ọjọọ onye na-efe egbu a na-ekwu Kanu ntawonye oshi, Kanu ntarịrị nwanne ya, nne ya na-erere Maazị Nnamdi Kanu, Kanu Crawford rere Maazị Nnamdi Kanu, onye ahụ join ha. Emechaa ya amịa join ya Simon Ekpa, emechaa ya amịa join ya Ụmụnwaanyị Highway, emechaa ya amịa ugbu join ya na Chike Doziem. You people are useless. IPOB, no, the useless. From A to Z in IPOB, no, the beribe, useless. Jegon ire no, the beribe. Iberibe can na hobenembo. 2000, a family member Nnamdi Kanu look dog with it, look dog. Often takre abashasha na IPOB. Till today now, the same person non with chicken, the same person Bruzo non with Chinwe Achalono, the same person with Nene Febu Highway, a book canon table for more than 2 years, or canon with demo. A book canon table or one name as in the canon, or when that is Giotto Deku. Till this situation I in Nimena, all joining the Okupra Chike Doziem na Zugidipam. Kanu na Emmanuel, or Wonga Kubru Ndara, Manu Aga Potaku Nanu when Sabo na your family, Ken Basran. And I go put every day. Naze, Nnamdi Kanu, Chike Doziem Mereke, Simon Ekpa Mereke, and I will not do that. What I say when a Sabo Nnamdi Kanu. Sabo. The first time when a problem in IPOB or a member of Nnamdi Kanu's family within Dino and Dubua, or by the same member of his family within Dino. No, na kuburito weno. Okay, so I'm gonna many. Okona mbona gana koroke okotu jime. Yes, eti na Nnamdi Kanu potra. Ndị niile soyeni ha niile potra na IPOB. Oge seti pe. Chineke mee ka Nnamdi Kanu pụta na ndụ na ha isi ike. Nga nnu so join anya, nnu onwe no ga-alakwa ka nai. Na-ebi ụmụ ike. Ya akọna ya, ọ ga-akọrọ na nnu. Okay, so mbere mmiri ya kọrọ mgburu gara akọrọ oke. No, the useless. Once a Sabo is always a Sabo. Ebe ọ sabotage Nnamdi Kanu 2015, 16, 17. Kpọrọ some ndị IPOB join ya no one place na akọ yawu. Yes, getting to 3 years or getting to 4 years now. Or cannot talk about waiting, do you know? Okay, say it, Nnamdi Kanu pota. Yeah, they should demand me because we judge. You cannot learn. Mega man, yeah, me happen no, mega man no. There, this program only came in me or 2 years ago or 3 years ago, but I'm going to upload there. Video need them play the time or in them in the past. Apro me a cancer. Me joke. On him pro. On him hokorano. And those safety in equino. Apokora me a Delilah. On him and those safety in it. And apokora me a Delilah. Apokora me a Winnie Mandela. And those safety in it. Nyende wunyem puru atoga hamashi agogo nkwana magogo onyihe nhuru na-ekwu eligbe jie m oji shinjie ndị mmadụ mejie ha bede asị m gbaju buru ha n'ishi aga m agbaju buru ha maka ndị Igbo kajara akaja ndị Igbo shiri ike ka m play this program yari too long maka otu ya
near my prophecy in the past. Because very important. Our people has always tried to say to me that, where are my prophecies concerning them? And all the things that I have declared in the past concerning our people, they have not put them into account. And the things that I have said internationally, they looked at them and they ignored them. But I am going to make a great and a powerful prophecy. As I have been saying in the past, over 2 years now, concerning 2019 general election in Nigeria. As I have said that there is only one threat for our people, and that threat is Buhari. And if there is anything we can do, anybody can do to stop this guy from being there after 2019, that we should do it. But as I see, if our people fail to stop it, which I know that our people can stop that. You see, when I see things, most of the time, the things that I see terrifies me. The things that I hear terrifies me. And the only thing that I do is to shout and shout and shout and shout and shout, trying to see whether there is somebody that will hear me. Most of the time, people don't hear, they don't listen. They said, what am I disturbing? Why am I shouting? But if it comes 2019 that Buhari is still there, our people have helped him to be there. And their behind will be on a chopping board. Their behind will be on the fire. And by that time, they will shout and cry and call Chukwabiyama and call whatever name that they know. They will not be rescued. And when that time comes to pass, they will understand that there is an awakened one, a prophet, a mighty one, greater than Nostradamus, spoke to them, but they didn't hearken to my voice. And they shall turn and weep and seek for the word of the Supreme from my mouth. They shall not hear it from my mouth. I have spoken this prophecy and have declared this. That is a warning. That is a warning. The only thing we can do collectively is to stop this Nigerian madman, dictator Buhari. If not, the behind of our people will be on a chopping board, will be on a fire. I am the master prophet. I have declared this. Shalom. Ndewo. This video mene na 2018 akwanya. I remember one minute that video record the same time Mazi Nnamdi Kanu na-ekwu na Radio Biafra. During that time, come this prophecy. Remember, by that time, ha na-ekwu na again one election. But ma agwa ha na nsogbu ga-abịa. All that prophecy. O nwere onye ọ ga-awụ nọ na my position. Ihe ọ ga na-ekwu na keke no. Ihe m na-ekwu ihe m hụrụ. And ihe m kwuru na-abịa na mmezu. Ihe m kwuru na-abịa na mmezu. Ka anyị na-ege biko ndewo. Obuhi ibu ọ fọkwara 3 minutes, please.
power to change the outcome. There was a time that I made a declaration. I said that there was a video I made. I said that the brother Nande is trying to commit suicide, that he will be handing himself over to Buhari, and that Buhari will assassinate him. Had it been that brother Nande went to that court process on that day, brother Nande would have been killed. It took enormous of power, energy to stop that he's not there that very day. And this oncoming election, it will take a lot of energy to stop Buhari from becoming the president. I have seen that the Buhari will be the president. I have seen that Buhari will manipulate the election because the Biafran people are not voting. Then Buhari will make it up. Buhari will then manipulate it more greater. So it still needs enormous amount of power, of energy to change that thing that has been written. I can see in the prophetic that Buhari has won the election. If I'm saying won, somebody will say you're a stupid man. That's the election is not free and fair. I understand whether you call it a won or you call it a manipulation, because our people are not voting. You see, our people would have been given a blow, back up the other article, back him up with this. Millions of Biafrans would have voted for Atiku and Buhari will lose. But now, Biafrans are not voting. Now, Buhari will be able, and with all these fools call themselves governor in Biafran land, they will then make up this IPOB people that are not voting. They will make it up and give it over to Buhari. In that time, Buhari will retain the presidency. So today, the master prophet, the awakened one, has declared that Buhari will be elected president in 2019. But it is not for the best interest of the Biafran people for Buhari to be elected president. I said today is 24th October 2018. The awakened one, master prophet, is declaring that the Buhari will be re-elected president in 2019. But it is not for the best interest of the Biafran people. And it's not for the best interest for he that has the interest of the Biafran people at heart. So for that, master prophet, I will do all in my power to change that outcome, because if Buhari returned the presidency and Brother Nande is happened to see being seen in Nigeria, he will be eliminated. He will be eliminated. He will be killed. And that would be a blow to my people and to my loved one. I take no pleasure in he that has the best interest of Biafran people at heart to lose his life, because it will also affect me. And the Buhari returning the presidency, the behind of my people will be on the chopping board. Their behind will be on the fire. There are only one option left. Buhari has gotten another 4 years. But the behind of my people will be on a chopping board. And Buhari will cut it with all his might and pleasure. At that time, our people will weep. Our people will weep. So, it is not for the best interest of my people, because there will be blood. There will be blood. The option, see the behind of the Paiwan Tapa. And I have seen the behind of the Paiwan Tapa.
Buhari is the danger that I see. As long as Buhari is alive and president of Nigeria, Brother Nande, be careful. Do not go to Nigeria. Buhari is the threat that I see. Buhari is the threat that I see. And Buhari will do that with all his might. Do not go close to Buhari. Stay away from Buhari. Brother Nande, stay away from Buhari. Buhari will eliminate you. Stay away. If you can hear me, I know you will hear me. Stay away from Buhari. Buhari will eliminate you. And if you are eliminated, the realization of the state of Biafra will be taken back. Will be taken back. So be alive. Stay alive. Stay away from Buhari till Buhari is no longer in power or being fully, officially incapacitated. Whether Buhari, the one walking around, whether he's Buhari or not, but officially he's still Buhari. So stay away from Buhari and stay away from Nigeria. Shalom. Today, I prophesy. Today, 14th of May 2026. Ana m prophesy maka ọbịbịa ndị Igbo Nnamdi Kanu wụ Igbo nji n'aka ihe ahụ Nnamdi Kanu ana ihe ahụ Igbo eji ahụ ụzọ and agbajie Igbo again. The eyes of the awakened one of the Biafran people has seen it, and my mouth has declared it. Inwere onwe ndị Igbo nọ n'aka Nnamdi Ezebiro. Agbajie ya aga enwe inwere onwe. Peta aga enwe gịrị aga agba ọzọ for years and years and years to come. And then it shall come to pass, an offspring will arise, and there will be a Biafran state, but it shall come with enormous of loss of lives. But I prefer him this latest offspring Gabia Benya ani nwere onwe mgbe ahụ ọ wụrụ na aga elu uzu ọbara buru ibu. Ihe m na-asị wụ ka ndụ Nnamdi Ezebiro ka ndụ ya dịrị. Ana m asị ka ndụ ya dịrị. Ana m akpọku Chukwu na-akpọku mmụọ nọ n'ala anyị sị ka ndụ Nnamdi ka ndụ ya dịrị. Ka ndụ ya dịrị n'Eke,
ndụ ya dịrị na nkwụ, ndụ ya dịrị na afọ oye. Ahịa na-anọ ka ala Igbo maka ihe buru ibu emeene. Ndị buru ibu kpadoro na ya enyere ndụ ha maka ihe. Ana m akpọku, ana m asị ka ihe m hụrụ ana m asị ka ndụ ya dịrị. Asị m ka ndụ Nnamdi Kanu ka ndụ ya dịrị. Asị m ka ndụ ya dịrị. Nna asịkwa ka ndụ ya dịkwara akwụkwọ na ọ ga-awụ a danger to me. Pụta asị m ka ndụ ya dịrị. Asị m ka ndụ ya dịrị na Eke, ndụ ya dịrị na Nkwọ, ndụ ya dịrị na Oye. Na-asịkwa na ndụ ya dịkwa awụkwa na ọ ga-awụkwa a danger to me. Egbe ga-ebere, ugo ga-ebere. Pụta asị m ka ndụ ya dịrị maka family ya ata n'ahụhụ. Ka ndụ ya dịrị, ka ndụ ya dịrị, ka ndụ ya dịrị. Hallelujah. Maybe I want to hear more. Ndewo, but na-aga aghọta. Achọghị m ideclare ihe otu m ji hụ ya, but mgbe ọzọ aga m ewebata ya otu o kwesịrị ịga. But anyị ga-eleba anya lee ma nwere ihe ndị anyị ga-agbanwe. Ndewo. This prophecy mere ya ile anya nga ahụ. By that time a na-ekwu okwu mgbe ahụ ka ndị IPOB na-akparị m Ikenga kene okpukpu ka ishie as the hot and the Biafran child. By that time ekpe home zuru ike, and then Nnamdi didn't lift any finger. He was just watching them. But Simon Ekpa lifted a finger mgbe ndị otu ya na-akparị m. Ọ ihe dị iche. And obi dị m ukwuu, obi dị m ọma nke ukwuu maka Simon Ekpa ihe o mere. And I thank him. And asịkwa m ka ndụ Simon Ekpa dịrị, ka ndụ Simon Ekpa dịrị na Eke, dịrị na Nkwọ na Oye na Afọ na ahịa na-anọ ka ala Igbo. Maka Simon Ekpa ka ị na-eme mmiri m aṅụrụ. Asịkwana m ka ndụ Nnamdi Kanu dịrịkwa na Nkwọ, Afọ, Oye, Eke, ahịa na-anọ ka ala Igbo. But onwe any one of them aka ya nọ na-egide ha ga-agba ọzọ nọ na Biafran land, you are on your own. Aka m anọghị ya. Ndị Igbo ekelene m nnọọ. Ọ dị ka anyị na ha akala ihe. Biko nna eweli iwe, o nwere ofu vidiyo m ga nna ya like ịkpọ ndị mkpọcha aka ozuwene. Achọghị m ịkpọ nwaanyị isi pọnk, nwaanyị isi pọnk ekwuo na arụ. Peta achọghị m iri na-akpọ ihe o kwuru. Achọrọ m ikwu ihe m kwuru. Ndewo ndị Igbo, ndewo nọ. Ụbọchị taa wụ 11th of July 2025. Before me bido aga m atọ ọjị nọ na 2016 and 17. And somebody saw her na this picture. Onye lead get this okpe, this rebellion or a rebellion against Nnamdi Kanu na 2016 and 17. Onye ahụ onye push ge Imam Mezu na Omeonio. Onga ha push ge and now fight for a new lawyer. And now fight for a different lawyer. Maka onwe lawyer ha na-achọ. Onye ahụ nọ na picture so na-epushu enwe rebellion na IPOB. Chineke mere ebere wụ na Uchemefo wụ ezigbo mmadụ. No matter otu Uchemefo dị ugbu a, that time Uchemefo was a mighty man. Okweghị ka IPOB taa. Today enwere anyị ji ọtụ dị ka Chikedoziem nwaanyị ji ụmụ nwaanyị jie na-agbụrụ okoso. Ihe mere na ụmụ nwaanyị highway otu eji were Chikedoziem rọbishie ya.
because onweghị ugwu, because onweghị ụbụrụ ezughị oke. Chikedozie na-ahapụ ụmụ nwaanyị ewere ya na-agba okoso. The same person mere align, the same person connive with Imam Mezu na omiomio. Akwa Imam Mezu anwụọla ka mkpụrụ obi ya ka o soro nna nna anyị ha tọrọ ọjị. Because ama m na after all these things Imam Mezu obi arị ya mma ịhụ na o mere abandon Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, and somebody yige ha aja n'ukwu, and Nnamdi Kanu apụta, he didn't deal with the situation. Nnamdi Kanu onye iro nọ n'ụlọ gị, asọkọta eze anya ekpuru nkata gba ya okwu. Onye Sabo nọ n'ụlọ gị, IPOB one family. Nnamdi Kanu Sabo nọ na family gị, IPOB one family. Nnamdi Kanu onye iro ntị ike efulefu onye iro nọ na family gị, Sabo IPOB one family. Jeju ọnụ ọwụ Maazị Ụba, ọ Maazị Agbanyem, ọ Maazị Tony Nzurumike, ndị so nọ na picture. All these people mkpọrọ aha enwebe ihe ọjọọ ha mere mụ na ha wụhụ onye iro. But jụọ ha si ha nnọma onye somebody lead coup 2016 and 17 mgbe eji nwee egide a ga-agba ọzọ na IPOB. I was in England at that time. Mụ na Kanu ntaje na IPOB meeting na London n'England. O mere n'anya to anyị jere protest na eleghị na-akpọ ya ọ na parliament na Abi. I was there. Ama m ihe niile. Ahụrụ m otu uche wefo ji lụọ ọgụ imeki sure na aga agbakashi IPOB. But Chikedozie ma hapụ ewuru bụrụ ya na-aṅa akamụ. And I am sure Nnamdi Kanu pụta, a lot of people ụmụ anyị buru ibu ga-abịa na-eshe dị crocodile tears. Yari ihe anyị mere anyị amawo, yari ihe anyị mere anyị amawo. Otu Nnamdi Kanu ji bushitie Imam Mezu na omiomio, but ndị kọsụrụ this coup at that time ya hapụ ha. Ma ga-egbupụghị kansa ga-etoro na-eje. Enwere ihe na-akụrụ na Chikedozie m mkpa. So ị chọrọ ịgwa m na Chikedozie m ga na-alụ ọgụ with Kanu nta, na-alụ ọgụ against Emmanuel, na-alụ ọgụ against ndị ama anụkwụla with Nnamdi Kanu n'azụ. Chikedozie m na-alụsị ha ọgụ without somebody nọ na background na-akụrụ Chikedozie m nkwa na-epushi ya. Now ndị Igbo onunu ihe m kwuru, ihe m kwuru ndị pastọ asị m ma ga-egbupụghị kansa etoro na-eje. Andọ ihe mere ni kansa mee gị na ete ya metọlịtọ, kansa ga na-abịa. And ihe ahụ kansa batara na IPOB na ndụ Nnamdi Kanu. Ọ dịghị possible. Ka mara isi ọ dịghị possible because ama ndị a na-eze. Maybe Nnamdi Kanu, for the best of my knowledge, ama m na Kanu nta
na Emmanuel na-enwe communication with Nnamdi Kanu on a regular basis through the lawyers. Ana-ejiga ekpe onye na-akụrụ na ha ogele, onye na-eyi ige Chikedozie aja n'ukwu ga-epushu ha against ụmụnne Nnamdi Kanu. Ọkwa ihe njiji n'oge na-azụrụkwa isi onwe m na-ekwupụtakwa tem Kanu nta a ga-apụta bịa kwuo okwu, Emmanuel a ga-apụta bịa kwuo okwu, ha niile agba nkịtị na-eche mgbe Nnamdi Kanu pụtara. Nnamdi Kanu apụtahụkwanụ, onye na-epushu ha, onye agbata eke na ha na-arụ ọrụ ga-epushukwe ha si n'ọnwụ ụmụnne ya wunde rere ya ene, n'ọ Kanu nta na ụmụnne ya wunde gburu Nnamdi Kanu. Then that means 95% of ndị IPOB ga-adị against Kanu nta na ụmụnne ya because achọghị ikwu okwu, because Nnamdi Kanu achọghị imepe ọnụ si kurokoro kwụsịnụ ihe aka enwe onye na-eti n'ofe wụpụ aka enwe n'ofe. The only way ihe ga-eji agaji ama agwụ na Nnamdi Kanu pụta na ndụ na ahụ isi ike, ọ ya agazi ama na ndị DOS na ndị otu ha a ga-achụma Kanu nta na ụmụnne. Azụrụkwala n'isi onwe m for the best of my knowledge. Oje jụọ na anọ m Chikedozie m na onye na-ehi ha aja n'ukwu, jụọ ha si ya na kamgbe 3 years ewetara na ha ego ejikwuo na Nnamdi Kanu ụgwọ court case. So ego niile a na-atụrụ na ha na-eri agbata eke, onwere mgbe ha wetara ego lawyer Nnamdi Kanu for the past 3 years. Je agbanyị m ụba Maazị Nzurumike, enyi m nwoke, biko jụọ na onye na-ehi m na aja n'ukwu si ha ọ na-akwụọ na lawyer ego lawyer Nnamdi Kanu for the past 2 years. Ị ga-asị na nnọnyere Ojofo ego. Ojofo awụghị lawyer Nnamdi Kanu for the past 1 year. For the past 1 year na-akwụọ n'ụgwọ n'otu nnu ji contribute otu well-being of Nnamdi Kanu, or ihe oge eri, or ndị jere court case, or logistic, or lawyer akwụrụ ụgwọ, or lawyer logistic. Enwe n'otu ndị DOS na ndị agbata eke na onye na-akụrụ na ha ekpe na-eyi ha aja n'ukwu unfinished war Nnamdi Kanu nwere. Onye na-eyi ha aja n'ukwu nwee n'otu ihe we can verify na awụhụ aga m ewere ego weje eti n'ime akpa. Ndewo ụmụnna m, ekelene m nna. One thing ị ga-aghọta wụ na onye ahụ bụ onye agbata eke. M kwuru ya, onye agbata eke. Akwa m kwuru ya na anọ m mgbe ụmụ nwanyị highway plan ga ka ha nye ya ego, and enwere m information na agbara ya si ya na ya ewekwala ego ụmụ nwanyị highway ahụ because ụmụ nwanyị highway na-akparị Kanu nta, even na-akparịkwa Maazị Nnamdi Kanu at that time. But ha na plan na a ga-enye ya ego ka eji nyere ya aka. Maybe ọ nọ na maybe ọ na but anọ na achọrọ inye ya ego, and as I speak now ọ na-akọrọ from akpa ndị DOS. Onye agbata eke onye mere because ọ hụrụ na Kanu nta na-anụchiri ya ụzọ, na ọ fili na Kanu nta na-anụchiri ya ụzọ ịdị na akọleti. Enwere m ụmụ buru ibu. O nwere ụmụ m deke nọ na Germany na-eje school. Ụmụ m na-akwụ ụgwọ school. Enwekwara ofu nwa m nọ America, bịa America na-eje school, ọ nakwa akwụ ụgwọ school. Ebighị m America, ama m their system, but ama m na nwa m bi America a na-akwụ ụgwọ school. Nwa m nke dị 25 years
daga ya ejicha even ugbu a ọ na-ejekwe mọ akwa ati ibe m tenkobo na-awụhụ ihe gbasara akwụkwọ na ihe ndị ọzọ even mgbe ụmụaka arị na ntakịrị. Mgbe m nọ na England, the short time m nọ na England, ka m nwere understanding na England na-enye na akwụ ụgwọ even kwụkọtacha ma nshe nyere anyụ England ga-enye gị ego. Onye ọbụla asị gị na a na-akwụrụ ụgwọ school na England, for the little time m biri na England, ọwụ na m nọ ebiri m na England, onye si asị na onye na a na-akwụrụ ya ụgwọ akwụkwọ, that means onye ahụ na-eje school wute ụmụ Prince Charles or King Charles. That means a foreigner asị na a na-akwụrụ ya ụgwọ school because na school ọ na-eje with the best school in England. That means nye school ndị oke ozu. Even aduro a na-akwụ ụgwọ school ma ya wụrụkwa nwatakịrị amụrụ na UK, na Germany, ma onye aduro ma ọ wụghị onye aduro, nwatakịrị enwe ike na-akwụ ụgwọ school. And ama m na ọ dị otu na other European countries. Na Europe ụmụaka na-akwụ ụgwọ school, even enwe ndị na-eje university jecha anaghị akwụ ụgwọ school. Ndị na-akwụ ụgwọ school bụ ndị nne ha na nna ha ego ha na-enweta na higher institution. Ndị nne ha na nna ha ego ha na-enweta buru ibu, ma ego ị na-enweta na ebughị ibu, then ga-eweta faịlụ ego income nna gị emenemie before for nwa m nke ukwu na-eje school buru ibu, school bulitere elu, emenemie or 2 years ago or something, weta ego ele, then ọ na-akwụ ụgwọ school. And ha na-eme every year according to my income. Ha ele ya anya ọ ga-akwụ ụgwọ school. Asị ndị na nwa m nke ukwu asanyere m akwụkwọ ugboro abụọ, ọkwụga ha ụgwọ school. Bịa wụrụkwa na England na enwere nwa a na-akwụrụ ụgwọ school na England. Na Germany, ụmụ nwaanyị nwere akwụkwọ na Germany nwere ofu nwa, gọọmenti na-akwụrụ ha ụgwọ ụlọ na-arụ ọrụ. Gọọmenti na-akwụrụ ha ụgwọ ụlọ na-arụ ọrụ. And even ọ ga-adịkwa otu ahụ na America. Bisa ahụrụ m ihe ndị Donald Trump na-achọ imechicha ihe ndị Democrat na-eme. Even Democratic series in America, even a na-nye ego nye modern. Unless me be na Republican series wụ na you have to show some proof. Akwa na ahụ ihe ndị na TV. Enweghị a single mother nwere akwụkwọ na Germany a na-akwụrụ n'ụgwọ ụlọ na-enyekwa ego nri. Anọ m na Germany na over 25 years. You can understand, nwa m nọ 25 years. Enweghị onye nwere akwụkwọ, enweghị German nwere akwụkwọ nwere nwa, a single mother. Government na-akwụrụ na ụgwọ ụlọ enwe. Unless me nwere ihe mere ni, unless me nwere document actually iwete. Enweghị a single woman nwere akwụkwọ na Germany, ma iwu German ma iwu ha, but ị nwere akwụkwọ ibi residency edi single, a ga-akwụrụ ụgwọ ụlọ. Enwere ike ya karịa some years or 7, nwa gị ruo 10 years or something, asị gị jee chọta ọrụ, gị na-achọtakwa n'ọrụ or 2 hours or 3 hours, ịghọtara, but a ga na-akwụrụ ụgwọ ụlọ. A ga na-enye gị ego ị ga-eji eleta nwa gị na Germany and England. Anyị awụghị ụmụaka aghọrọ apụta ụlọ gị na-aghọrị anyị na-aghọrị onye ọbụla. Akwa na Europe anyị bi n'ime, akwa na England m biri n'ime ya. Onweghị onye ọbụla na-akwụ ụgwọ school. Nwatakịrị nọ from 5 to 15 a na-akwụrụ ụgwọ school. Unless ma nna ya wee billionaire.
Asiangba, Putogo school. If not, government takes care of it. Also in Germany. Ndị Igbo, biko gbatara Maazị Nnamdi Kanu ọsọ enyemaka, because aha ya na the biggest onye akpụ obi ka ọ kụtuo Nnamdi Kanu, and abịara ha na-eme attack Kanu nta na nwanne ya, but their target wu ịkụtu Nnamdi Kanu. And ihe na-eji ewute m na ihe ewe friendly fire. It's not supposed to be. Here we friendly fire, and it ought not to be. Oke no n'ụlọ gboro oke no n'ama na ofrifo ogiri no na ngịga. Chileke alefuone, Chileke alefuone, Chileke alefuone, hey, alefuone. Na mmadụ na nwanne ya ekweje na-achụ mmụọ, gasịzi na okwu onye gị na ya kwụ na-achụ mmụọ na-eshizi mmụọ na nwoke na mmadụ na ndị otu ihe kwụ na-achụ ihe, ha hapụ agbịrịgba ọkpa Naijiria ha ga-achụ na-achụ agbịrịgba ọkpa Nnamdi Ezebiro, agbịrịgba ọkpa onye ndu na-achụ onye ndu agbịrịgba ọkpa ya. Chileke alefuone, ala Igbo na-agbaghara, na onye ọmụma si na kansa nọ n'ụlọ Nnamdi Kanu, and na kansa nọ na IPOB family akoseti. Chileke very soon now that cancer ga-apụtakwa na-esheri crocodile tears. Lekwa ihe Master Prophet kwuru, Master Prophet ekwu ihe wụ prophecy amụma m buru digi ma na asị na ewu cancer, and digi nga ọnụ ugbo ga na-eche na onye amụma kwukwuru eziokwu na nwaanyị ewu cancer, and ewu cancer. The mouth of the wicked one declared na ewu cancer, and otu ọ dị. And the cancer ahụ eribie beyond ebe a na-ege emejite iriene deep, ịkọtụ na deep. Biko nyenenu Nnamdi Kanu aka, nyenenu Supreme Commander of the Indigenous People of Biafra Nnamdi Ezebiro, nyenenu ya aka, because oke nọ n'ụlọ agbolo, oke nọ n'ama, and oke nọ n'ama ajụ ha ajụ, oke nọ n'ama eburu ọgụ, and bịa wụrụkwana oke nọ n'ama nwere motive. Ha na-achọgharị Nnamdi Ezebiro, Supreme Commander of the Indigenous People of Biafra, onye ndu na-achọgharịzie ya wụzie onye agbata obi mmadụ awụrụzie onye na-egbu mmadụ. Asị na onye na-egbu mmadụ na onye ma mmadụ na-egbu ya. O nwere program cancer mere last week or akwa this week, ọ na-akọ ka ọ na-egbu rishi. Ọ sị ya emeghe ọnụ kwuo ihe a ga-ekwu n'ala efuo, that is n'ala agbaghara. The same thing ka nwaanyị shipọnkụ si na ihe a nọ na ya emeghe ọnụ kwuo ya n'ala efuo ne. Ọhịa o ji si na ego Kanu nta na ụmụnne na-eri akwa Kanu nta mma na-eje ọrụ on a daily basis, na-eje ọrụ everyday, na ego Kanu nta ha na-eri n'oshi na-akpa IPOB. Akwa information enyi na nwaanyị shipọnkụ na azụrụ ụlọ na Kenya, azụrụ moto na Kenya, atụmara nwaanyị ime. Nnamdi Kanu ya wụrụ nwaanyị na-agụ gị, ndị Igbo ga-akpa gị nwaanyị kparama nwaanyị tama, a ga-asị gị tama nwaanyị. Gbanụ Nnamdi Kanu si ya wụrụ nwaanyị wụ ya problem, ndị Igbo ga-enye gị nwaanyị, ọnụmụrụ ga-akpọtara gị nwaanyị, ijikwa ike ị ga-emelikwa ihe niile n'ime. Abụọ na asụ na nwaanyị wụ ihe na-agụ gị, ndị Igbo ga-enye gị nwaanyị, but wetara anyị nwere onwe. But first of all, asị Chukwu duo gị ka ị gaa pụta na ndụ na ahụ isi ike. Ọkwa ihe anyị na-ekwu, ihe anyị na-ekwu n'ahịa na-anọ ka ala Igbo na ka ị pụta na ndụ na ahụ isi ike. Ihe ewe okwu ọfọ dị awoke ndị wanụ na-agọ si ka Nnamdi Kanu pụta na ndụ na ahụ isi ike. But
ihe mebere emebi o mebiene milk awụọna n'ala even though cancer pụtabedikwe na crocodile pụtabedikwe na-rebuke nwaanyị isi punk ọla too late because o mena unleash Biafran child, o mena unleash Ikenga, o mena unleash ndị IPOB, o mena unleash ha niile, o mena unleash nwaanyị isi punk and ihe dịka ahịrị anyụ ahịrị ị ga-ewechite ya back anyụọna ya ala efuone ala agbakashiana Chileke nwaanyị jere nwoke jere jee tọrọ mgbugbu ya wụrụ na mgbugbu onye tọrọ na ụgbọ akala ịtọrọ na Chileke ya wụzie ihe na-egbu mmadụ. Chileke ala efuone na nwoke jere were ego jee lụrụ nwaanyị lụbata n'ime ụlọ ya wụrụzie oke nọ n'ụlọ bụrụ oke nọ n'ama ya wụrụzie onye ya na ndị iro na-arụ ọrụ on a daily basis ya wụrụzie onye na-eri onye ahụ ụgbakọrọtịlị na-egbu ya mma mmiri on every side na-eri ihe ụgbakọrọtịlị na-egbu ya mma mmiri on every side na-eri ihe ụgbakọrọtịlị na-egbu ya mma mmiri and at the same time na-esheri crocodile tears. Lee ihe m ga-ekwu ya wụrụ na nje n'ụlọ anyị kpọrọ nwaanyị m divine mother jee n'ụlọ anyị, that means nlata ụlọ emeghị m expect na mma m ga na-eshiri n'anyị nri on a daily basis. Maybe let's say na anyị lọtara n'ụlọ that very day mama sị hey nwa m ayelo ọ agaghị ewere ego ọ ya bịa were ego jee shie ofere mma ofe m na like mma m bute ya n'ime ụlọ, that means o butere ya n'ime ụlọ sị ele nwa m na ya butere na ya ofe either na aga m abịa na nado ya ofe or somebody anata the ofe but em expect na somebody ga-anata the ofe em expect no maybe hey mma ibutere ihe ngwanụ ọkwanụ ya doro ya ala ọkwanụ nwaanyị m ebute oke na ọrụ m isi nwaanyị m bịa nọ na mma m butere nri bịa rie nri ya amụ n'aka sị hey ka m dekwe n'ofe nne di m shiri ya wụzie na mma m bute ofe ahụ nwaanyị m asị divine mother sị mba na ya ga-eri aga m egbu ya egbu. What about ya sịkwanụ na ya chọrọ ije maybe na anyị yọrọ too late in the night mma m ebute ofe ahụ divine mother sị na ya ga-eri aga m egbu ya egbu mba. Maybe ya decide ya na maybe na ya chọrọ iri odiri ofe ahụ mma m shiri ọ na ya chọrọ ịta akara na ụmụaka ego ka ha ga zụtara na akara na eji aga m egbu ya egbu ka ọ gbasara m. Mgbe mma m butere ofe ahụ ọ sị nwaanyị ga-erikwule. Mgbe mma m butere ofe ahụ ọnụ nga ahụ sị m na ọ naanị m ga-eri ya 100% ya ebute ofe ahụ ọ ga-apụ ma ya wụrụ na mebi ya ebute ofe ahụ ọ chọghị ka e nwee otu ihe dị aṅaa ga-eji daba n'ofe ahụ ka ọ ghara ịdị ka na ya butere na nwa ya ofe nwa ya rie ihe nwụọ den o nwere ike nọrọ nga ahụ ma bata ya sị lekwa nri m butere na gị korokoro ma ahụ na mma m butere ihe kwa aka rimezie enyi ya apụma. So ya bụzie na nwaanyị m eri a ga-asị na mma m enyeghị nwaanyị m nri and ama m na mma m bute ofe ọ bute nri ọ ga-eti nri gbara agba which nri ga-ezu mụ na nwaanyị mụ na ya nọ n'ụlọ. Ajọsọrọ m ka ntige ihe ndị ahụ because ọ nwere ihe ndị na-agana ihe ndị a na-eji na character assassination ha na-eme ndị mmadụ na-eji eshedere ha crocodile tears ndị mmadụ na-eji enye ha sympathy. Ekelene m nnọ ghọtara ihe m chịrị egwu. I don't want to go further. Ala efuone kansa apụtala fully. Enemy Nnamdi Kanu apụtala on a place site and onye ama ndị onye agbata obi and onye ya na mmadụ na-eri nri o mee unleash DOS. Even yen na-asị DOS chuzuru unu ọ kansa ka ọ nwaanyị isi pọnk onye ga-awụ onye isi nnu. Today wu 14th
of men. The master prophet na say DOS no wundiro Mazi Nnamdi Kanu amam na no wundiro amam ya from day one, but choose runu ụmụ nwaanyị abụọ na onye nno chọrọ ka ọ wụrụ n'isi nno ọwụ nwaanyị isi punk ka ọwụ kansa chuzuru na ụmụ nwaanyị abụọ na but hapụrụ na anyị Nnamdi Kanu na anyị mma ọ ya wụ onye ndu ndị IPOB, but ndị DOS nnowu ndị egide a ga-agba ọzọ ndị ụchụ kpọrọ na ụmụ nwaanyị abụọ ndị ma kansa ma ọwụ nwaanyị isi punk kpọrọ ha kpọrọ chana hapụrụ na anyị onye isi hapụrụ na anyị onye ndu hapụrụ na anyị Maazị Nnamdi Kanu kpọrọ nọ kansa kpọrọ nọ nwaanyị isi punk ebe nnụ si na ihe ọjọọ dị nnọ mma nnụ ga-enweta ya kwuru mmaji ụdịrị ihe na-eme Nnamdi Kanu onye si na ọ dị mma ọ ga-enweta ya kwuru mmaji otu ihe ji na-eri Nnamdi Kanu gbakọrọtịrị na-egbu ya mma mmiri onye si na ọ dị mma ọ ga-enweta ya kwuru mmaji a sị m nwaanyị isi punk onwe ihe m ga-agba gị achọghị m ime gị adreesị asị gị nakwa echeki very soon ị ga-agbọ very soon ị ga-emeghezi Facebook gị again ị ga-emeghe TikTok and ego ị na-enweta na Facebook na TikTok very soon ọ ga-vanish because mgbe ahụ ka ị ga-amata na eyuzu onye gị and eyuzuo gị a ga-adọmpụ gị and ha dọmpụ gị ha move on chọrọkwa another victim. It happened to Nelofegbu. It happened to Money Highway. It happens to Ndozo. You are not going to be the last and you are not the first. But here na say the last major onya obi aga recruit Eba Maazị Nnamdi Kanu mgba. This will be the end of it. Ekelene m nnọọ ndewo ka m kpọbata Divine Mother ka ọ bịa tigo okwu ndewo. Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye Master Prophet na-echere m echiche ọma abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye amụma ya ụwa na-echere m echiche ọma abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye Master Prophet na-echere m echiche ọma abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye Master Prophet na-echere m echiche ọma onye n'ụwa onye n'ụwa onye Master Prophet na-echere m echiche ọma abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye